Seribe. Ayi, ayi. Mpa na-adịgoro ọcha taa. Ọkpara Peter Obi na mpa ka ezi ka ezi na ka m gba gị fe mfe ka ishe ishe ọma. Ọ mbere ga-akwa ụmụ adịbọta. Ayé mi, tèmi bá mi. Taa mpa na mpa ka ezi ka ezi nke nke mere las na You dey smoke igbo. Pa, calm down, calm down. Nke nke m na-egbuchara gị na afọ a. Mpa ka ezi achọrọ m tukpa na ahụ go asa ndesara na abalị na na nwa wugodo ụdala mmecha na mpa. Ee, nwa ifugodo nwa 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 eme. In fact, ee, ị ga like ibu nwa a. Udo udo pa. Ee, iso ifugodo ka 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 the si adị. Ee, na ee, na mpa, na mpa mee ọsịsọ na time adịrọ, time no dey. Ịghọtago na ee, asị money is time, money is time, na oge adịrọ, oge adịrọ. Mpa ka ezi. Okay, taa nwa. Ee, mpa, ịwagonu na ịwagonu no one, no one later na you go laugh for my man. I come collect your phone. Nonsense. Na ka m nwegodu phone a gagodu na Cyprus, eh? Jésù. Taa, oh boy, ka m ga segodu picture with ebe men ị nọ. Oh boy. Ọkụkọ Igbo, Eh? where you dey come from now? Na I go collect, go borrow phone o. For Where I wan go, go take a picture for where men dey. Ah, ah, for Cyprus, South, South Cyprus na. You know say today na Uzigwe Joseph Chinwe birthday. Arụsara adịghị mma one. Bam! Bam! Tata! Ah. Ị gwara m. Hey, nna, you know say gị nwa na ụmụ nwaanyị ụmụ ndị ajadu. Ọ dị na ama m business gị na ha nwe. Abịara m the other day, landlady gị na-asị gị ama m ịma na iji ịka ji landlady gị ụgwọ. So amaghị m maka ya maka iji gbapụ n'ụlọ. So but na ihe ga-eme dị ya na achọrọ m ka m rush agagodu Cyprus na ka m ga wishigodi happy birthday, because if I know say na I cannot afford to miss this birthday. Wallahi, you no be better person. You no tell me. I dey call you, I come. Wallahi. See the see see me see see wahala. I dey tell you say. Person wey I dey tell say you go come pay my house rent for me, na you dey tell me like this. Abụkwa m gị na-eme like this o. That Ụzọ Igwe, Ụzọ Igwe mama is a, is a, is a, is a, is a philanthropist. Wow, Is a, Arụsara dị mma oh, one. is a God sent to his community. Hey. Ụmụ ọkpankụ, ụmụ ọkpa nwoke ụmụ ọkpankụ ji nwere ọnụ. Wow. Eh? Tata. So Tata. ihe na-eri eri o, ee, nkwụ ọcha o, ee, ma nke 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 na-adụ na bottle a na-akpọ champagne and Eh, odogwu na nke ha a ncha na-eto niile. ogologo. Hey! A na-adụ nna ịchọ ka akọrọ gị akọ. Ma maka Ka anyị ga-akwa, ka anyị gawa, ka anyị gawa, ka anyị ga-akpọtụkwa akpọtụ. Hey, I am phone m ọsọ. Ị na-anwụ ụmụ? Ọkụ Igbo. Mụ aka ị na-eche anya tuche. What happened? Na me dey run street. What happened? Give my phone ọsọ. Kana wow. Ọsọ. Oga, hey! Why you dey hold my brother? Wait, Ọkụ Igbo, wait. Arụsị adị etu mma. You no know? Yes, na na him be the phone wey make me go collect phone. Nwere nnukwu mmanwụ, nwekwa oti mkpu ọnụ nọrọ ya. Joseph Uzigwe, ịbụ nnukwu mmanwụ. Ewu, seribe.